n'ahụ maka mmepe nke ọnọdụ akụnụba Odoziakụ Chiamaka Nnake kọwara enyemaka sitere n'aka gọọmenti mba Japan yana United Nations Office for Project bụ nke eji akwalite ọnọdụ ihe iwe na igbo nsogbu nke ide mmiri n'ime Anambra steeti dịka ihe na-akwado agbammbọ nke ọchịchị gọvanọ Soludo n'ịkwalitekwazi ihe ịga n'anya na ichekwaba ndụ ndị Anambra megide ihe mberede ọbụla na-adapụta n'ihi ọnọdụ ihu igwe. Odoziakụ Nnake kwupụtara nke a mgbe ọ na-anata ihe onyinye ndị ahụ nke o nyefeziri n'aka gọọmenti steeti nke sitere n'aka gọọmenti mba Japan ma bụ emewere ọnọdụ na obi gọọmenti dị n'Awka. Ka anyị sonyere Emmanuel Okonkwo maka akụkọ ahụ n'uju. Oriakụ Nnake onye kọwara na ya bụ ọrụ obi ebere gọọmenti Japan nakwazi ndị UNOPS rụrụ na Anambra steeti bụ nnọọ iji nyere Anambra steeti aka maka ihe mberede ide mmiri dakwasara ha na 2022 nke o kwuru na o mee ka ndị mmadụ dị puku kwuru puku n'ọnụọgụ bụrụ ndị na-enweghịzi ebe obibi, ebe o mebikwaziri ọtụtụ ụlọ ebe a na-akọ ọrụ ugbo nakwazi ahịa ndị mmadụ. N'aka nke ya, onye ji ọkwa kọmishọna na-ahụ maka gburugburu ebe obibi na steeti a bụ Maazị Felix Odimegwu kwupụtara na Anambra steeti gọọmenti na-agbasi nnọọ mbọ ike ịhụ na ememina nnọọ ya bụ iji mmiri na-echere steeti a aka mgba nke na-emebi ihe na steeti a kwa afọ ọbụla, ma kwue na ya bụ GPS flood dictative devices nke ndị Japan nakwazi UNOPS tinyere n'isi mmiri niile dị na steeti a ga-enyezi aka ime ka steeti a chọpụta oge iji mmiri bịara ma mee ihe kwesịrị na ha ga-eme ka a ghara inwe ọdachi. Maazị Odimegwu kenezi nnọọ gọọmenti Japan nakwazi ndị UNOPS maka ya bụ ọrụ obi ebere ha rụrụ na steeti a ma kwe nkwa na steeti a ga-agbanyesi ike iji ya bụ akụrụngwa ha wetere ha wee lụọ ihe kwesịrị na ha ga-eji lụọ maka ọdịmma ndị Anambra. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.